onye isi nke Mahadum Nnamdi Azikiwe de n'Ọkabụ Ọkammụta Charles Esimone agaga n'ihu wee gbapee ya bụ agadaga ohere ihe nrite nke ụlọ akwụkwọ Unizik Business School Ritere site n'aka ụlọ mmụta Royal Academy nke Engineering maka inye aka na njikọ akọnụkụ gbasara agụmakwụkwọ na mpaghara mba isi ojii bụ Afrịka. Ya bụ amụma abụ nke gbadoro nnọọ ụkwụ n'etu a ga-esi wee site na ngalaba wee kwalite aka ọrụ ndị ọrụ enjinia nakwa inwetasị ọrụ dịgasị iche iche n'ala anyị a bụ nnọọ nke akọwapụtara na o so n'otu amụma isii dịgasị iche iche nke ndị a ji n'aka na mpaghara mba isi ojii bụ Afrịka. Ka Queen Anịgbaọgụ kọtapụrụ gị akụkọ a. Ọlụ ahụ bụ nke ga-eweta ụsa nye ihe gbasara nka na mpaghara Afrịka ma wetakwa mmepe. N'okwu ya, Vice Chancellor Esimone kọwara na amụma ọlụ ahụ bụ ihe metụtara ihe gbasara mmepe na Nigeria na ala anyị bụ Afrịka. Ọ kọwakwara ihe ejiri mara Mahadum Unizik ma kelekwa ndị Royal Academy otu ha siri họpụta ha na-ekwekwa ha nkwa na ha agaghị ama afọ n'ala. Onye ji ọkwa Director Unizik Business School Ọkammụta Ima Okoye kọwara na amụma ọlụ ahụ ga-enwe njikọ n'ebe ndị gụrụ akwụkwọ na ndị na-emepụta ihe nọ ma nyekwa ndị nka amamihe na nka ha kwesịrị inwe iji nweta mgbanwe n'ihe na-esogbu ala anyị. Dọkịta Chinedu Onyeizugbe nke a na-akpọ Team Lead kwuru na ọtụtụ ihe na-ama ihe gbasara ọkụ latrik aka n'ihu n'ala anyị bụ Nigeria bụ ihe amụma ọlụ ahụ ga-elebara anya. O kwukwara ụzọ dị iche iche amụma ọlụ ahụ ga-esi gaa na ndị ga-esogasị na ya dịka Mahadum Chukwuemeka Ọdụmegwu Ojukwu Ịgbariam, Abia State Polytechnic, Federal Polytechnic Nekede na ndị ọzọ tinyere ọnụ n'okwu bụ Nwaada Melinda San Martin nke Royal Academy of Engineering na Ọkammụta Okechukwu. Queen Anịgbaọgụ, akụkọ ụwa ABS.